alịrị na-egbu m ka njukwa m ajụjụ nke Chukwu nyere anyị ọ na-ebe ka njụdị na m ajụjụ onye ji asamusakwa anya ọ na-ebe enyere ndị Yoruba Igbo ho panatarue chee Igbo ho nche gbaa ya okirikiri chee nke Chukwu nyere na-ekwu dokubo bịara ka ọkụ egbe tretinye ndị Igbo obeke Chukwu nyere ma wee gbaa dokubo okirikiri protetie nke Chukwu nyere ndị Igbo be anyị wee buru nwanne anyị wee nye n'aka ndị ilo anyị ewejide nwanne anyị jichie nwanne anyị akpụrụ ya pụta kọtụ tata ekpe ihe ọzọ akpụrụ ya pụta echi ekwuo ihe ọzọ akpụrụ ya pụta nwanne echi ekwuo ihe ọzọ ndị Igbo ka njụ amụ na ajụjụ nke Chukwu nyere anyị ọ na-ebe Maazị Nnamdi Kanu adịrị egwu m ọ na-ebe. Let truth be told. Asị ka agwụrụ nwa ya eziokwu okwe mana this ojeji na Maazị Nnamdi Kanu ọ bụrụ na our Igbo governors chọọ ka this man pụta under 24 hours from now it may not be possible because I no go na-echeke ọ bụ na onye Hausa ka eji take someone like Dokubo agba no ihe ni Dokubo na-eme na maybe arrest for single day but what say Maazị Nnamdi Kanu onye na-agba mbọ ka otu anyị nwa bụ Biafra ga-esi nwere onwe anyị agbara ekpochie yes agbara ekpochie chike ni an eji Maazị Nnamdi Kanu for almost 5 good years na 5 good years nwebi awa Igbo governor na-agba mbọ ka o si n'ebe ahụ ọ nọ wepụta watch according to this thing this man na-ekwu na ọ bụrụ na onye Hausa ka eji within knowledge than 1 hour na o si ga ebe ọ nọ wepụta but na due to na onye Igbo eji sie ike almost going to 5 years or 6 years now. What's the point if this man will come from? Unu echedi n'okwu nwaba na-agwa anyị n'ọbụ asị Igbo ejide onye amụma Chineke nyere ka gbudobe Igbo ejide nwa Chineke nyere anyị ka ya gbudobe n'ezinanụ ndị senators anyị nwere n'ala Igbo be anyị fa niile na-atụgharị Tinubu n'ike maka second tenor chewuzie na onye ọbụla nwara anwa hapụrụ agụ ngwuru biye jewarụ agụ enocha ihe o dobere n'ụlọ pachedo na ndị Fulani agbawa anyị okirikiri na-ejizibe anyị eme ibe sọrọba anyị wuru ohu n'obodo ndị mụrụ anyị aka ọ bụ na sọrọ jide Maazị Nnamdi Kanu marụ na iji ebube Chukwu nyere anyị ka mgbakọ ndị senators ndị niile ndị jere ịnọchite anya anyị na Abuja nwa Igbo ọbụla ndị Fulani gburu ọbara ya dịcha unu n'isi n'ofu ọsọ gị kwere ọsọ ga-ekweru ne onye Igbo ọbụla onye Fulani gburu ọbara ya dịcha unu n'isi n'ezi ibe a na-egbu ndị Igbo ka ọkụkọ na ime a na-aba egbu ndị Igbo ka ehu ndị politiks anyị ndị senators anyị baje Abuja gbechicha ọnụ onwe ha onye kwere ekwu okwu. Amago ma many times as na court nke agaga bụ the last court. Yes, amago ma many times as na this court agaga bụ the last one agaga that na agaga ya ọzọ. Yes, since now after na court nke bụ 28th of May na knock out the final kete postponed gay to another one due to no onye Igbo ka eji ịma na ọ bụ na onye Hausa onye Hausa ga-anọdị 24 hours ọpụtago due to na ndị Hausa hụrụ onwe fa n'anya. Yes, let truth be told. Ọ bụ na ka elize Maazị Nnamdi Kanu ọ bụ na ka elizie ụmụ ndị ọdịnaka. Yes, our Igbo governors. Yes, onwe ndị mmana asị ka ekwu okwu taata sị na ọ ga-apụta but ajụ ọ bụ na Hausa ka eji ọ bụ na ndị Hausa na-azọ this type of Biafra na for example na Fana Biafra a ga-azụta ozugbo because they know themselves that they cannot compromise themselves. Yes, what's Maazị Nnamdi Kanu na-azụ ka isi nwere onwe anyị since almost how many years na atọ ya nga asị na tata last court asị na esi ga last court asị na ọnwa na-echi last court ọ ka mma na anyị nwa bụ ndị Igbo ka anyị gbaa mbọ hụ onwe anyị n'anya. Yes, ka anyị gbaa mbọ let love lead ka anyị gbaa mbọ hụ onwe anyị because ọ bụ na hụrụ onwe anyị n'anya Maazị Nnamdi Kanu ekwesịghị n'ebe ọ nọ ruo by this time. Ama many people ji si Igbo na Igbo a na-anụ afafa but they will never stand say yes let Maazị Nnamdi Kanu si ebe ọ nọ wepụta
They will never try something. Rather, enough of I need to favor na bad obodo niile. But Maazị Nnamdi Kanu, for them to go to the governor or go to the president and say, President, I want this man to be out, they will never try such thing. Yes, they will never try such thing. Ka okwu a bụrụ ife mụtadịrị anyị. Ka anyị nwabụ ndị Igbo, let love lead. Ka anyị hụ onwe anyị n'anya. Yes, ka okwu a bụrụ ife mụtadịrị. Thanks for watching.